o subirigokwanụ ndị be anyị bịakwanụ nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ. Unu echetalụ nya bụ agụ nwaanyị jelu na Adoration Grand Fada Okunaerere wee jee kurisicha ebe ọ na-eme mmiri ọ na-ele na Adoration ya. Hei, ọ bụrụ na ichetalụ nya bụ akụkọ ịbịa ka nke ọrụ unu olugokwa wanye nya bụ ife ji wee mee. Otu nwaanyị enyere afịa wee dịka Princess Monica Ghọta a na-agba agụ nwaanyị, onye nke kpọkọsị ndị uwe ojii wee buru moto eji akụrisi ife wee jee na Adoration Grand ebe Fada Okunaerere na-alụ pure water ọ na-ele na Adoration, wee kurisicha ife niile dị ebe ahụ, nke bụ na Fada Okunaerere pụtara mgbe ahụ wee na-ebe anya m n'ihu akwụkwọ wee na-akọrọ ndị mmadụ na mechi na ogolo eji alụ pure water ebe ahụ na o nwere nke bụ 3 billion naira and nọ ndị bankị kafa bitere ego faji wee ego nya bụ mechi na eji alụ pure water n'oso n'ife nya bụ Princess Monica kurisiri ebe ahụ. Hei, ndị ụka na-eletakwa ego na mmiri. Ọnya ka o ruo na June 3 anụnwa wee na-akọwa na nya bụ agụ nwaanyị bụ Princess Monica na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ. Hei, bịakwanụ ka unu nụrụ amụma asị Fada Mbaka gburu n'isi ya bifo nya bụ ọnwụ wee zu nya bụ nwaanyị. Wee na-akọwa n'olu na May 13, 2026 na onye nke bụkwanụ Rev Fada Ejike Mbaka na osi akwamozu wee nata akwamozu onye a na-akpọ Bishọp Peter Chukwu na-enwezi program Mbaka na-eme nke a na-akpọ You Know Dey Again. N'ọnya bụ program ka ọ banyezi wee na-eme wee kponyite Princess Monica Ghọta na nya bụ program wee si ya na ya jee yọọ ndị chọọchị nya na ya nwere okwu mgbaalụ nya jee yọọ Okunaerere mgbaalụ ka fa na-abụsi wee na-azụ ana ndị gọọmenti na ọ bụrụkwa na ọ yọghị ya mgbaalụ na ọnwụ ike ya egbukwu ya na ude na ama nlikwa ozie na ọ bụrụ na o jeghọ yọ Fada Okunaerere mgbaalụ n'ọkwa ife a ka o ziri ya na ya bụ May 3, 2026 onya ka o ruzi na June anụnwa 3 wee na-akọwa na ya bụ Princess Monica na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ. Hei, bịa ka ị nene vidio anụnwa ka ịnụkwanụ ife nya bụ nwaanyị kwuru maka Mbaka nụ nke o kwuru maka nya bụ Okunaerere. Ọ kọkwara Okunaerere akọ mgbe ahụ ọ bịa kurisi ụnụ ụka ya. Nwaanyị a wee sị na Fada Okunaerere bụ ọlakerepụtụ. Hei, na ọ bụ ọlatụ ndị ọla n'iyi na ụmụ nwaanyị ọ mụrụ nwa ka nkụ na ego ọ na-enweta n'ụlọ ụka na ego o ji azụgatị ụmụ ya na onwe ndị ọ kpọpụrụ obodo oyibo. Wee kọkwa na Fada Okunaerere na ọ bụ ọjọọ ka agọ mmụọ na o ji ofu aka jide Baịbụl si were ofu aka wee holo oji na ọ na-abụ Fada Okunaerere teta ụla n'ụtụtụ si ọkpa nzu were ọsọ ọjị jụchasị ahụ ya na alụsị niile ahụ ọ na-eji ebukọlube ndị mmadụ ma nke ọ na-ebute n'okwu agwụ na Fada Okunaerere na-efekwa nya bụ alụsị na ilu ebe obi n'ụlọ na odebecha anya bụ alụsị na-agọlụfe ọfọ na-agọlụfe ọjị na-egburufe ewu na ọkụkọ. Hei, ọ bụrụkwa m kọrọ ọkwa ife Princess Monica kọrọ mgbe fa na-azụ a na-anụnwa ka m na-akọrọ unu maka ndị echetaghị nya bụ akụkọ. Onwekwa ife ọkọfọ Fada Okunaerere tia na opelu mpe na ọ ya chalenji nwunye na nya bụ anafa na-azụ na ọ bịa ọzọ ya ọkpa n'isi nya ọ dọlụ Fada Okunaerere aka n'ọdụ mgbe ahụ. Hei, ife ọ kọrọ ya ọ bụ okwu otu ọ bụ ọkwa igbo. Nya bụ nwaanyị wee sịkwa na Fada Okunaerere na-anakọsị ụmụ ogbenye na ndị nwaanyị ajadu anafa na ebe unu fụrụ ọlụlụ ife akịta na ọ bụ ọkwa ebe gọọmenti nyere ya na ana nke ya ekụlọs ume nlodu kama na otizi na nke ahụ mapụta wee mawata na nke ndị mmadụ wee na-azọ nya bụ ana na anụ unu fụrụ kịta bụ nke nya bụ Princess Monica kama na Fada Okunaerere bịa zọrọ ya nọ ya agwụ ya na aha ata ntị ya ata. Hey, we saw a different thing. Well, that's how we all saw. There was a woman called the Princess Monica. She has been threatening hell all over this place. That Bruburu owns here. If Bruburu owns here, why are you the one fronting yourself? So as she was coming, I thought it was just a joke, and I went to alert the police that this is what she intends to do. Not knowing, she has already gone to identify with the police to tell them she will be coming today. Then, all of a sudden, we saw a team of army people, police people, and then all the thugs, so I gathered them and paid them up. So when I was returning from police, before I returned, they had broken the fence and came in here and demolished this thing, despite the Adoration members, who were a few of them who were around, asking them to stop. The woman was inside the car
giving order, go in, destroy. After all, the government sent her. He said that the government sent her to destroy this place, which we have to ratify. Then I went to the police. I asked them, what do you mean? You gave them the order to destroy my water and Adoration? Even if the land is not my own, should you destroy my things? You should give me a quick notice, and then when you follow the due process. But they did not. So all I saw was not knowing these materials they destroyed is more than 300 million because we just funded it. The Canadian Finance Bank funded it, not up to we. All the gadgets, even the water bottling machines, crushed all of them. And our band, he crushed all of them. He didn't allow anybody to remove anything, even if it is a military dispatch. Even Governor Peter Mbaka gave dates when people should remove their things. And you are not Governor Mbaka, you are not whoever you say you are. You just came on your own, just took the law into your hand and destroyed this place. So I was to say, let there be hell let loose. But I know I'm a calm person and I am a legal entity. And so we follow this due process. So all this they destroyed, they don't touch me. I'm not part of it. God will file the cost now. And the woman said he has fought Mbaka and he has fought many people and that he's going to slander my name. He will say I impregnated 10 women. I say that is what the guy for outside water. If you get another serious one, say. He said, okay, we will destroy all my name in Abuja and any institution and all that. And he has called my bishop, and my bishop said, bring it over. And that he should get this place and bring it to the church. I asked, am I not a church? So there are so many things going on there. And we really want to know who is behind it. What authority has she? Because when I came back yesterday evening, I saw red everywhere. Then I said, what is this? They said it's local government town planners, they came. Then I went to Enugu and found out. I asked the town planners, were you the one who sent the woman to come and mark it? They said, no, the woman came and they requested for power to demolish. Then they said no, that only governor, incumbent governor, can give you the authority to demolish. Now she came here, and this morning she took the law into her hand to demolish, carrying illegal soldiers and police, and the towels, food everywhere. Now